I don't know what's up. When you're going to follow your mom or your mom. Otherwise, His Royal Highness. Yes. Oba of order. No. Ukwuani. Yes. I miss you. Royal Highness Oba Ji Okoko.
Of a boot. What of us are like it? Of our vessel. Ah, we go.
for Canada. What are those even up? Hey! Alright, the Mary Abatoria. I think we're going to be doing lots of protocol. I said, what's the problem? I'm going to take a I said, what you must I score that? Did you do it? Did that? What do you do? I never done a contract tradition. I don't know about the power of it. Now, we can go and see what I'm okay. Yes, you're gonna. Yes, no.
Anambra State ni yana state ndi ọzọ maka gịnị anyị nwere anyafụ ọma wu obodo dike obodo dike obodo afọ na-egbu achụ ọma wu ike bichiri ụzọ ike bichiri ọgwa obodo a na-ayọ mmiri anasara ụzọ nke ndị ọzọ osimiri ideyi ikirikiri ọdọmụ ọbịfe kwuru ka a na-eme anyị bụ ndị ọgbagwu kama ọrụ ka ịbịa n'ọgbagwu omenala anyị pụrụ iche ịbịa n'oge anyị ji agba egwu ọ ya bụ ịgbakọta egwu ị na-asị ogene dị nke a anyị na-akwọ ndị ọbịa anyị nwere ịfụnanya anyị na-anabata mmadụ ọfụma anyị bụ ndị ọgbagwu ndị be anyị egwuregwu unu ga-alụkwanụ Igbo
Nnewi. Africa kalu wada kalu n'oge ezuwo ka mgbawa mmọnwụ. Go.
Mba isi emeli akịta ka ndị nata ikikere aka ọmụ nata n'aka kọmishọna o nwere ka ọ ga-esi mee chinere gị obe enyi ga nala ebe ụta idoro m ịgwa ya nkwado ọsọ nala gị arachapụ ọsọ ọgwụ onye gbụrụ ọgụ ka emeriri emeri o biko a na-akwado mgba ndị Nnewi mana anyị na-anabata ndị Ọnịcha adụ n'idu biko anyị na-anabata
Iko anakwado ịgba mgba azụ elu ana na ọsọ dị mgba ọsọ dị mgba ọka mgba azụ elu ana na onye ọka azụ elu ana eti ntu ọdụ n'isi gị o agba ntu ọdụ na spọtị ọkwa isi iji mgbe eli eze mmụọ ụbọchị ị ga-eme ihe ọzọ nta amụọ gị na mkpa na alat ọkwa mgbakọ o ji eri ndị o ọkwa mgbakọ o ji eri ndị o ọkwa mgbakọ o ji eri ndị o ihe ka mmadụ na-ekwe na ndị let's go here. Do you understand? Do you understand? Do you understand? Do you understand? na kolosi ọlọtọ ọnka mbụ na anyị na-akwado ịgba mgba ka ị na-eme press up niile mgbe anyị na-akwado jos ka ị mebe ndị niile na wetuo n'obi anyị anụ mebe wetuo obi obere asịkwa m na anyị ga-agba mgba mkpanakọta nke ụwa obere onye imeri onye aka m chee test mana ọ 4 points mere bịa yọpụta anyị kere ndị nnewu na-akụ n'aka bigo na-akụ n'aka ọrụ nnewu
Download. You go come down. Whatever mic, come down. It's a we go. I your time. What now? Move to commissioner. That's DJ. Oba Ji 3.0. I could change because who got me over to if I saw you say I cannot want it. How do you as he did in Oba Ji? No, now born is Arabia. I could tell you the Oba Ji. Oba Ji da akwụkwọ wetara anyị o, osisi elu ya nzube ka ọ tọọ. Gini yo, osina genya yo loto ko ni se. Ana numo umo do shere numo, ewa ni le ti bi wa me yo. Oba Ji le ra pupo wetara yo, osisi elu yo ti o ma ko to. Apupa kuru gini yo, osina genya ya lota for ni se. Ara numo umo no shere numo, ewa ni le ti bi wa peri yo. Imu mu gasu le ti yo, obure ti yo ku. Aya. Abúlé tí ó kù.
Onye nwere nne biko lezie ya anya onye nwere nna amaghị biko lezie ya anya maka nne amaka nne ụtọ nne ihe nne amaka nne madụ onye ga-emere m anya mma nne amaka nne ụtọ anya mma ndị Igbo kwenu anọkwa n'ebe a ịma na ịbụ onye Igbo kwe akene m ụnụ afa m bụ ọmụ onye buchi ibe Okonkwo ọmụ Osopio ama na imirikiti n'onye nwe ime ụnụ n'ebe mara onye mbụ ma ị mara nnụ mara anyị mara m na Facebook ama anọ na Facebook. So ife na-achọ ka m gwa ụnụ tata bụ na obi dị m na aṅụrị. Oba Ji ekele m iri nne maka gịnị Igbo amaka. Anọdụ m n'ebe a nọ kịta na-ekiri ife niile na-eme iwu. You know I'm very proud to be an Igbo woman. Very, very proud. I can say it now, I can say it again. I am a proud woman of Igbo. Ọdịnanya amaka. Unu na-anya efe niile na-eme n'ebe a, unu nwanyị Igbo riri ike. Anyị na-emesi ife ike. Anyị mara mma. Anyị na-agba mbọ. Mba. Ya ka ji wee sị ụnụ na adị very proud ịbụ onye Igbo. Onye na-abụrụ onye Igbo bịa bịa na-eme gịnị ọ na-akwa. Obi dị m enweriri nne etu anyị niile si achịkọba onwe maka ndị gọọmenti bịa si ka fa divide ya si na nke a bụ Delta, nke a bụ Enugu, nke a bụ Anambra, nke a bụ Imo. Igbo niile bụ ofu, anyị niile si n'ofu utu wee pụta. Ife na-achọ ka nkọwa n'ụlọ biko onye bụ ọbụla onye ọbụla anọ na anọ ya jisi ike. Asị na akụ ịkpachasị akụ n'ebe ị nọ iwelu ya n'ụlọ na asị na akụ lue ụlọ okwu onye nne. Biko anyị na-arịọ ndị Igbo tata bụ anywhere you are in the world, please remember your hometown. Remember your hometown. N'ife the factory man bụ na factory divide go anyị already. Mana factory mekta bụ na chịkọta onwe anyị ọnụ. Onye ọbụla mara ebe o si. Na mmiri kewa bụrụkwa na ya bụrụ ndị Igbo. Ụnụnụ ka kwuru ya na Facebook. Anioma bụ Igbo. Ike bụ Igbo. Kwale bụ Igbo. Ikwere bụ Igbo. Kefa na akwa bụ ndị Benin bụ Ebaki bụ Igbo. Whether they like it or not, we must come together in one force. Another thing I have come, I will go someday, but I am going to leave a very good legacy. Next one, where Chikoti Bono. Bikonu, onye ọbụla mara onwe ya as onye Igbo. Be very proud to claim who you are. Don't be afraid of anybody. Our culture, our heritage, who we are, anyị bụ ndị Igbo. Ife ndị anyị na-eme bụ ndị Igbo. Imagine we compare ife ndị ọzọ na-eme. Bikonu, ọ nwekwa ọgbakọ ọzọ na-abịa anọ n'Ọkpanam. Ọgbakọ ndị Igbo anyị chọrọ inwe n'Ọkpanam. It's a conference. A na-ayọ ndị Igbo niile ka ụnụ bịa ka ụnụ gee ntị. Ndị na-asị na fa bụrụ ndị Igbo ka fa gee ntị. Anyị nwesị ndị ga-ekwu okwu na mbọsị wọ. Ụnụ nụ ka wasi wee divide anyị. Biko nụ anyị ga-echịkọba onwe anyị ọnụ n'ọdịnaya amaka. I'm very glad, very glad. Achọrọ m ịsụ Igbo maka mejara akwụkwọ. Ọ ka nsụọ Igbo be ndụ.
Igboland culture is so. Because whether you understand it or not, please take me for who you are, or take me for who I am. Because anyị nwa bụ ndị Igbo ekwekwana nụ ka ndị Hausa ka ọ bụ ndị Yoruba divide anyị. Enough is enough. For try go, for go. We want to come together to join one force. Because my yo can na yo. Because we pusi go kwa no kora no. Igbo ma makapa no. Dalo. Ise. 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 Igbo maka. Dalo. Dalo biko anyị na-agbagote ịma na ife anyị na-eme afọ a bụ nne na ọgọdọ biko ọgọdọ ihe gbasara ọgọdọ fashion the first segment biko a minute obedike biko when the first segment na-agapụ mmesoma in-house event biko ịkwadobe then Peter Tan say ị na-akwado isu kashop because after these two events I na-eme unveil the theme song of Oba Ji. Oba Ji.
na-emekwana mmanụ na ịbụ onye Igbo gị na-emeta ife Igbo maka anyị bụ ndị Igbo anyị dị ike anyị na-emeta ife anyị nwe culture anyị nwe heritage anyị ma ndị anyị bụ mmanụ na Igbo amaka ebe ọ bụ na ije n'ụwa na ifuru onye Igbo ebe ịgbaba ọsọ nwoke na-ejikọta ya onye bụ ọmụ adịghị enwekwa n'obi mana ọ na-amụtakwa nwa ọmụ nwee ike ịmụta nwaanyị ọ bụ na ọ mụrụ nwa nụta nwaanyị ya mụtara ya nwa ọ na-amụta nwa na-asasị ya ọmụ na-elekọta obodo anya na-elekọta ụmụ nwaanyị anya ọmụ bụ na ife na-ejọ ama abata n'obodo ọmụ na-eleta obodo anya. Igbo Sterling Bank as a sponsor of this event. Sterling Bank, I want to say thank you. You've done so much, so well. But I need you to do it next again. By next year, you come back again next year. You meet me, the Omo here. I need next Sterling Bank to continue to sponsor us in anything we do that is cultural. Thank you very much. Thank you very much. Onye Chimereze na mmadụ apụghị n'anya. Onye Chimereze na mmadụ apụghị n'anya. Mama yiri dari mma. Mgbomgbo. Mama yiri dari mma. Onye Chimereze na mmadụ apụghị n'anya. Obuesi nne. Obuesi. Mama yiri dari mma. Mgbomgbo. a na-ekuzi ekwu ogbueshi nne m Ọmụeze Chime A ga-apịa gị ife a ga-apịa ya. Anyị ji ọfọ eze Chime. Anyị ji dị ọfọ. Ọmụbụ pawa. Olu gakwa dị nne onye mgbere ma na-esu ọmụna.